Chiamaka Akabueze. Aga m akọrọ unu maka ezigbo nwaafọ Igbo mụ na-elegara anya. Aha ya bụ Oziọma. Oziọma bụ nwata afọ Igbo gazuru ala anyị bụ Naịjirịa na-agbasa oziọma nke Chukwu. Oziọma na-akụziri ndị mmadụ maka ịhụnanya, ịdị n'otu nakwa ịgba mbọ nyere onwe anyị aka iji wee nwee ike ilekọta onwe anyị anya ka o nyere ile onye ọzọ anya aka. Njike nwata afọ Igbo gosiri njike ezigbo nwaanyị ala Igbo ka anyị nyere ile onye ọzọ anyị aka. Mgbakọta okwu a bụ Oziọma abụghị onye ọbụla ị ma maọbụ onye mụ ma, kama Oziọma bụ onye mụ bu na uche. Oge ọbụla m na-eche maka ezigbo nwaafọ Igbo. Daalụ nụ.